wee zite inu a ọ sị nwaanyị tụnelu nwa ya enu n'ahịa ọgọdị ya wee tọpụ ọ ga-ama nke ọ ga-ebu ụzọ wee ghọta nwa ya enu n'ọma ahịa ọgọdị ya tọpụkwuo n'ofu aka n'ọnya ya ama nke ọ ga-ebu ụzọ wee ghọba Angel Mikel si ifite dunu wee zite inu nke a ọ sị na okwu a sị na waligolo enu eziokwu anọdụ naanị na-echie ọ dị mma ọ sị na ọ bụrụ na onye mbekwanye akwa ebebe na chima egbuo m gịnị ka onye nwe akwa ga-ebezi onye mbekwanye akwa bebe na chima egbuo m kedu ihe onye nwe akwa ga-ebe jekarị ozi nwamkpi nwụbe nna ya ọ dịka ọmụ ihe gbuo ya nwamkpi nwa ụnụ ọ bụ na iwetagori nkwa iji wee kpọchi ya taa anụ ya na mgbe emesiela tupu nwamkpi ịbịakwuo na nwamkpi anwụgo ndị mmadụ ga-agasị itikwa ọhọdụ ya bụ ihe tọọlụ nwamkpi ahụ ihe ọma tinye nnu a ga-eji wee taa anụ ya dozie isi na nkwa arụba nchụ ha ife emebi nke ha n'ihe oke si igbo ukwu wee zite nke ya ọ sị na ada ele ọkụkọ ọkpa ji n'afịa nke a bụ eziokwu afọ na-efu na abanye sị ka ebu mmiri agbanalụ ọkụ ka ebukwa ọkụ agbanalụ mmiri ka anyị negodo inu a si n'aka Okechukwu Anakebe onye isi Aniọma isi Aniọma dị na Agụata ọ sị na ntọwo n'ike na-aka mma na gbanye nwe ntọwo n'ike na-aka mma na gbanye nwe ọ bụ na onike na mmadụ abịa bịa na alụwa onike si ka wee jee waa ntị anya malụ otu ọgụ ahịa imelie ihe o ji wee mee itinye mmadụ akwa ka o yie ọzọ oyile esi akwa nchechanyere ka iji eje yiri na-agba egwu iji agba inye gị ya wepụtara ya anya ọ bụrụ na inye mmadụ a n'obi ma ọ si abịa ka obi debe na ya ada atụ mmadụ afịa na ịtụ afịa amaghị ya na mgbe ya chọrọ ịpụ mpi ya atụ mmadụ gụtarịa ihe lụkacha alụ wee olu mgbe ya chọrọ ịpụ afụ ọnụ wee jewere aka jee afịa wee golu nke pịọm kwụrụ ọtọ ọfụma ya bụ na mmadụ iji aka ya meela ọnwụ ya efe ịchọ ili ji inwe aka na golu ji o si na onye ụjọ jie ndụ nke ya na dike jie ndụ nke ya na dike onye ụjọ ji ndụ ya jidekwuo ndụ nke dike onye ụjọ dị n'elu ụwa karịa dike ọ bụ na agha ada ma ọ bụ na ọnwa ife ike na-emenụ onye ụjọ ejezuo n'azụ n'ime ọfịa ndị dike amapụtasị na ya bụ odogwu ebele isi edebe na n'ozugbo onye ụjọ mesịrị ọpụta onye ụjọ ga-enye aka egbuo ili nye aka ama akpatawa enyi dike onwe aṅụ na-enyicha ya onye ụjọ ga-eje soro nwa nkwụ n'isi dike mana dike ha na-akụrụ aka anọzi mgbe ihe ndị a na-emesị ya bụ na ọgụ ụfọdụ ife ndị mmadụ na-eneghara anya na-abakwa uru rinne onwe mgbe ọ ga-ebu ruo ịtụ ụjọ onwe mgbe ọ ga-ebu ịnụ na mgbada ofu mgbe na-ebu mmadụ n'isi ọtụtụ oge onye ha dalụ ha efu mmadụ ka o ji mma chụgọ isebutego na anọ alụgọlụ be dike aka efu onye bụ egbe ihe nye na-agwa onye ji mma gị okirikiri ga-anyakwa ji achọ isi achọ onye isi dị mma ma nkwụnata ya maka na ọsọsọ isi nọ na-agha egbu ya ọ na-elu afọ nwa ọ ga-abụrụ afọ nwa echeta mma ụkpọ ka o si wee zite enu a ọ sị na ọ na-abụ na agaghị eji na agụ na-emeri enwe wee kpọọ ụdara nwa enwe ụdara nwa agụ na-atọlịlịlị ịghọta ya efụcha ya na mmiri ọ sị onye alọ na ugbe n'ọkụkụ ka akpa na-ahapụ itinye n'aka onye alọ na ugbe n'ọkụkụ ka akpa na-hapụ itinye n'aka ife ugbe n'ọkụkụ ka ọ tọwọ na ijije weta ya na-alọgụ ya elọgọgide ya elọgụkwa ya akụ nke ọzọ elọgụkwa ya alọgụ ya elọkọta isizi aka gị n'imi ọ na-esi akpana akpana ma ebe a na-achụ onye ori iwee pụta jee gafee ebe a nwude gị
mgbe anyị na-agọzi na ọ bụrụ mụnwa na nna agafe agafe na nna eje afịa eji eme nne m ochie mana mgbe mana nna gị agwụgo gị sị gaa apụkwa n'ezi n'abalị na chi ebiji bụ ha na-abụ nwoke ngwa ngwa ị na-azọpụ ezi ị na-azọpụ ụkwụ n'ezi ọnwụ na-achọ onye ori enwude gị sị gị kọwa ọfụma ka ebe isi gị afa ka ihe na-alụ ka ebe onye be bụ ka onye bụ nna gị mgbe ibebe akwa sị kpọrọ papa gị mana nna gị agwụgo sị gị gaa apụkwa n'ezi n'abalị na n'ụbọchị adọrọ mma i wee fụ ugbo n'ọkụ jee lọọ ya ozie ka aka gị sibelu akpana akpana ịbịa sara aka ya bụ na ọgwụ ụfọdụ ihe onye tụrụ n'afịa na-anatagharị ya ọ bụrụ na ịchọọ izelu nsogbu nkwa onye nsogbu na-aka agazu ahụ ihe na-agafe ga-agafe ọ ya ebu ụzọ kọtụrụ ya ọ bụrụ na afịa gbaa ọkụ obido na nke wee bido ịgba ọnwụ na moto akụtuo ada ọ sị na ọnwụ onye na-anụcha isi mmụọ jeghebe ọnụ ọghị onye na-afụcha isi n'anya jee kpuo ịfụ na mma adịrọ nkọ abụrụ ma mgbe o ruo na-arụ mmadụ ịnụ anyị ga-enene ya kịta na mma adịrọ nkọ abụrụ ma mgbe o ruo na-arụ mmadụ eji mma eme gịnị bụ ihe onye jọọ njọ ji akasị onwe ya obi eji mma eme gịnị bụ ihe onye jọọ njọ ji akasị onwe ya obi ka ọnụ obodo west ọ sị na nze mejọọ m echefuo m afọ ọzọ ya nze mejọọ m echefuo m afọ ọzọ ya ndị gboo ji afọ ọzọ ndị ilu ya kedu onye ọ chọrọ ka o kwere ya egwu afọ oge ị na-agụ egwu mana ije na ebe ndị ilo gị gbago kirikiri ị na-agụ egwu ha chọrọ emechicha ọnụ ha otu aka ọ dịkwa ichi ọzọ n'etiti ndị ilo gị nze mejọọ m echefuo m afọ ọzọ ya amacha anya wee chefu ya amacha m afọ ọzọ machọ ya ikpe ya ya bụ na nze na onwe ya ga na-emeso onye agbata obi ihe ọfụma ka onye agbata obi wee nke ma alụkwa na-enwere ọgaranya m mee tụzi afọ ọzọ ya ka ọ bụrụ ihe mmeta ya ọ sị na taa akwụ n'ọhịa esi n'ọkụ na-egbu agụụ ka bụ eziokwu agwa dọrọ n'ebe ọ dọ akwụkwọ nri dị n'ubi anyị akpata wee sie ya nkọ eji wee sie dị mana n'ime ndị awụsa n'ụlọ onye ata keeki onye erie indomi onye nke ọzọ anwa ihe taa akwụ ife na-egbu agụụ bụ ihe si n'ọkụ unu nwere ike alfa amefu na a na-akpụ ya polo obosi ọ sị na ihe ọ sọrọ nkịta nyalachaba mmanụ ihe na ọ ga-anyụlili nsị ojii anyụcheli nsị ojii ụzọ bụ ka ndị mmadụ soro ya ya nwunye ya na-esiri ya n'ụlọ nwere ngada anyị ga-enye ya akamụ bụ onye ọlụ ọ sị na ọnwụ na a na-akpọ oku si na-agba ọsọ ka ọ ga-abụ oku elu ha ka ọ sọruo Ngozi Nwanna onye okooko si na-agbakwa ọsọ ka ọ ga-abụ oku elu ha ka ọ sọ luo epụta ọ dị mma ife oge fọdụrụ anyị ka anyị wepụta inu a mgbalụ ude na-egharị bụ afịa efibela ọfụ ife gbalụ ude na-egharị bụ afịa efibela ọfụ udene na afịa na-adị na mma inne maka na be ini udene na-ebi bụ n'ebe afịa dị ọbịa oligo n'elu ọjị udene nwere ọdụ udene nwere ike ọ bụrụ mgbe ine ka a na-akwado jewe n'otu ọnịcha ebe a na-ele afịa ma ọ jewe n'ọma afịa o nwere ife ndị a na-emechalụ o nwere ihe ndị a na-ekuchalụ nwe egwu a na-agbachalụ o nwere ihe anyị kwado ya emenwuzi ha ahụ ọfụma ọ bụrụ na mberede